Nigeria na-adazi kwalapụ. Yahaya Bello, former Kogi State Governor, zuru up to 8 billion naira, sorry, 80 billion naira from state fund. Mgbe mmadụ wepụrụ ọdịrị ego aha na steeti, ka ezi ego fọziri nri iji wee rụọ the steeti, ka ezi ego fọziri nri iji wee make sure that na welfare of the state na-aga n'ihu. Yahaya Bello, former governor of Kogi State, buru ọdịrị ego anọ, and the worst part of it bụ na EFCC kpọrọ ya after 1 week na release ọ ga-enye other people nọ na seat encourage that na emelu maala they will still go home with the money. Abụta onye ori still treated ka onye ori. In this nation, I don't understand. Afọ onye ori na street ejire mwa theater ya gbuo. But Yahaya Bello, former governor of Kogi State, ona afu go shiwere bro dire gaha. Ona afu go shiwe render the state useless. Already, the incoming governor will not see money to work. Will not see money to keep on the welfare of the state. All you behind now, I think the ndị nkuzi ụgwọ, jiri ndị bankers ụgwọ, jiri ndị ọrụ oyibo ụgwọ, due to one person buru ego that is meant for the state, due to greediness. We are our own problem. We are our own problem. EFCC should do the needful here. Yahaya Bello should hold him accountable for trying to render the state useless. They should hold former governor of Kogi State accountable for trying to render the state of Kogi useless. Enough is enough to this things. We cannot continue like this. We cannot continue like this. Ofo eburu ọdịrị ego aha. Ka eze go follow for the state. Ka eze go eji akwụ ndị nkuzi ụgwọ. Ka eze go eji akwụ ndị ọrụ oyibo ụgwọ. These people are wicked. We cannot continue like this. Yahaya Bello should be held accountable for the downfall of Kogi State. Share the video. Share the video.